Agba oyibo ka. Ọ galọ gwanta da bụ ga abịa ọzọ. Abịa ka igbo chukwu ikem. Abịa ka igbo ọfọ tata. Igbo olu n'ọfọ. Tata bụ afọ ọma. Anyị wusie enwu tata ejebe na chim, ejebe na ndị mmiri. Ka ọ akụta. Yeah. Tutu evoro kwan tani wa bo abo. Kere body. Re mani kwam. Butan ke kasen. Ngwana na no 6 of December. Asiki ko bo abo. Obon na go tata bo bondo. Ele quer caçar um carro, caçar um ordem uma. Ordem uma, quer caçar um carro. Você na casa de uma. Because nobody caçar, nobody não é caçar, que a não carro caçar. Mas ele que boa. Se não for nem. Ana bu molo. Oli aí, velho. É mangulo que não Kisi alu kisi elu. Ọbụ na ị na-arụ ọrụ anya ma njabek. Bikin ga adịghị awa ya na nkụ. Ma gị bụ odogwu akata aka na ịdị ile. Ọ ndị bụ nwaanyị ka nwoke ike na be anyị, eze mmụ nwaanyị. Nwaanyị na-asa aka ịbụ. Asị gị n'ụlọ okwu nke oge elu. Ewuru m si na ọlụ m ọgwụ mmakọta anyị nwarịrị nne. Mama ọ na-agbọ. No, que já teve já no alemão. O que trata aí que é matar. Mas não se anda com isso. Não nem nada. Testimonies canale. Nisso sobre o bonata, tanto. Grazie alla vostra che serve. Ndị bịara ya ekene unu achọrọ ka ụwa ụvarị wee mma wasị ndị ekene gị ọkwa nchi ọra ka ịbụ olu n'isi n'ochi ọra ka ịbụ bụ na nna emele mmadụ ihe ebe nna emele ebe bụ ka nwa echi mesị ya ka ọ dịla ya mma mana nke igbuchi m bụ na ọ ga-ele nke bụ na ọ ga-ele egwuru nsị na mụ kenele gị na ndị nke velelele gbana ya gosi gị ndị unu na-akọrọ lụrụ ọrụ n'isi bụ ndị lụrụ ọrụ n'isi ndị nọ mba dị iche iche ọ nwere ebe ebe m ụnyaahụ wetara m ego weta ego ewu weta ego ọgwụ ya na nkwa ejije na gọrọta mba Sana zari que é buena boa, assim é uma reve. Não mala, mas é né, um mano que esse é vai ali no mistake. Asa ngida hono ni bonde na lolo. Dole ni bonde na watch him. Ndi na mbadi chicha. Kide ya leva aka. Even na ka sulu no bon ordinary. Na yo na nteje. Na ya jana nteje. Na ya na nteje. Bukando de. O mo ndi egwuso na mmụọ.
Next December ka ebunete ozuba mana m na gwa ngị gbochi m ndị niile na-awọchị m ndị na-efolo m na nwere onye ibe anya mmiri ga-eme na bịa fama mbunete ozu ife ga-ebunete ego oyibo kafara bụ ndị na-agbọrọ ọgwụ kafara bụ ndị na-achụrụ aja kafara bụ ndị na-ejere na mmiri kafara bụ ndị njele ọrụ ezinụlọ kafara bụ ndị njele ọrụ aja aka kafara bụ ndị mgbaala aja amụkwụsị na agbaka ga-emelụba nwere anyịkwana ngị igbuchi m n'isi mụ maiti ka mbekwanụ nna agọnye n'ele nna agọnye n'ele akpụmụrụ na-egburu ugo ana m aga n'ụka na-azọ kpụrụ akụkụ o nwere onye mebiri nke ya o nwere onye lụrụ ma agụ ya na onye ọbụla si na ọkụ mebie dibịa ahụ onye ọbụla si na ọkụ mebie agụ chiwoke m ndị mebie ibe onye ahụ na-eme akalaka nka m na-eme ịmasị m kata ka m na-eme ọ mụrụ ekwu na dibịa na mmemme kie nka metie ego oyibo metie akụ metie ego metie nwa metie ebe dị iche iche nwoke na-enwe n'ụwa na-enweghị m okochukwu ka ọ dị dị mma melie izu oke na izu oyi na izu a na izu nkwọ ka ọ ya amụta gara egbe ya egbu onwe ya ụmụnne m niile sisi welu n'ọdụ ka dị ibe dị mma meele nwoke meele nwaanyị meelebe nke onye na-eme ya na-agalị ya n'iru nke onye na-eme ya na-abụ ibe dị mma na ndị Great Mighty Thunder bụ ndị grupu m chukwu ike ọkwa gị ya egozi ọna gị ya ababa nzu nke bara wajebe na ya eje nke bara na ya analụ adịla m gị gbuchi ndị grupu ahụ ihe ndị Great Mighty Thunder aka ụfọdụ na anyị etinyekwa ndị mmechi arọ ndị Great Mighty Thunder na 18 ebe dị mma ka nna ya ngị gbuchi m mere mmadụ ebe aka kaba ọnwụ ọnwụ ebe unu akasa adịghị n'ugbo osiri n'ụlọ nchọrọ ịmụta nnọọ mere aba ka mma agbalụ unu ịchọ mma gị emi ka kima no takwata no mwasi diko bob ega akwa na aba na akpa kafara bụ ndị Great Mighty Thunder ndị na-azụ afịa ndị na-alụ ọrụ aka ndị na-eme biznes ndị na-alụ ọrụ akwụkwọ ndị na-eme ngwongwo ndị ọbụla ọ bụ ya ka ha bụ ndị na-eme biznes ka ọ dịrị mma ka ha bụ ego n'ihe ha na-eme na ndị oyi mụ niile na Facebook nwanne nọ na Facebook nọ na WhatsApp na-emele ibe nwoke dị ya nwaanyị dị ya mgbe eke mgbe oye mgbe ahụ mgbankwụ nwoke nwa oye nwa ahụ nwankwụ a sịrị nke ndị gbuchi oge ndị etile elebe aka ọ gwa na agba ele ka eji ama dibịa hapi ndị taa na-enwe joy nwe taa na-enwe ọbụla n'ibe niile nụsịrị ọrụ akachigolo m ekene mana o nwere ndị na-akara ọbịa ngwa ọ kwere bụ na unu akọrọ melulu ya n'isi nje melulu ya n'isi o nwere ndị kpọrọ m maka ọlụba lụsala bụ ọlụba akwụkwọ ụgwọ ka na-enye m testimoni maka ibe ya ajọ njọ bụ mmadụ agwọ 200,000 nye dibịa alụsị ọrụ onye nwere ibe ọya ahụ mana ibe eji ama dibịa bụ ihe dibịa 200,000 onye 1 million nweziele gaba ya ka eji ama dibịa bụrụ otu ọnụ ọ na ya ngị andara ngị bichi m grace ọ gwara gị si mmebe dibịa ahụ ọlụ ọbụla ị ma na ma ama nlụta abịakwana be m ọlụ ọbụla ị ma na nlụọ na ọma ụwa na-abịakwana be m as far as ngị gbuchi mụ na ya as far as ibe bụ chukwu as far as ibe bụ ana
ọrụ ọbụla gbata be m bụ nke m ga-alụ amụ nsọ mebi nwa ma ọ bụ mebi nwa ajọ mma mmadụ mmadụ ama mebi nwa ya masị gị nekwa ndị na-awụ ọchị m ndị ibe m na-adị mma ndị na-arụla ọrụ mana ibe na-eme na-adịba mma mana ala nke ibe na-eme egwusi gị ga-egozikwa anụba o nwere onye chọrọ ịfụ m mana ọ maka na o nwere ego ma ọ bụ asị ya mere ka ọ ga-esi afọ ma ọ bụ nnọọ maka na ọ nọrọ nso asị nke ya nke bụchi m jegozi afa nweke nwoye nwa bụ nwa nkwụ ndị na-alụ ọrụ ndị nọdụ alụrụ ọrụ maka dị ebe eleba ha akụzi n'ọta mmadụ ebe si ele mpeli ma ebe si enwe nwute kekemeje bunye eze nje gozi akalakala ewu nwe na-egbute ata maka inye anyị ndụ ndị na-alụ ọrụ ndụ baadị megide ndị na-emegide m megide ndị na-emegide ndị na-alụ n'ọrụ gozie ndị na-egozi m gozie ndị na-egozi ndị na-alụ ọrụ wele anya ya zoro ezo ọ nga bụ mmụọ kasakasị ka ịbụ kụpụrụ anya olu m okwunu ka nwoke okwunu ka nwaanyị oke mmụọ oke mmadụ ọchụ mmụọ ọchụ mmadụ ori mmụọ ori mmadụ ya nkwere nke were anya ya ọsị ka ya gbuo anyị gbuo onye ahụ ọchụ anyị chụm chụwa onye ahụ ọchụ ndị nna lọrụ chụwa onye ahụ ihe mere onye nna lọrụ emego m ọnwụ gburu onye nna lọrụ ọnwa bụ egbugo m ibe anya mmiri ọbụla mere onye nna lọrụ o mego m nkalịcha ka a na-achọ anya na-eso okwu ekwere osi na nwere ka m na-agba ọgwụ ya emegide mmadụ nwere ka m machọ onye nwere ebe o mere ngwa ọgwụ ka megide okeke maka na mụ karịrị ya ngwụsị ọgwụ ahụ ọgwụ abịala na ile onye chụrụkwa m nchụrụ ya ile na alọla kwụsị na ọ ga-adịlụ na mma adịlụ na mma dị ntaja bịa ọ na-abụ n'aka nke ka nke ọzọ ka ya mụ mma mana nke a ka ya ndị na alọla eke adị ụlọ mma eke oyi abụ nkwụ ntaja ewu ga-atọ ya bụ okwu efere nzu aka ụdụmọdụ anya nwaanyị ọ ga-esi nke yesi iru ewu atọ ya bụ yesi iru ya na ọjị ncha na mụ na ezinụlọ m dị ya n'anya agba ele ka eji ama dibia chimu ndị na nlụrụ ọrụ amaka ji eme eleba onwe ibe jibe mee na ọrụ akara ole na agba anyị emelu ya n'isi ebe anyị kwụrụ onye maka nchana ndị na-awa ọchị m ndị na Facebook onye maka nchana abụ na ga-adịrụ na mma ike ọya ala ọkụ abechi ihe mma ya elu na aka unu ewe ọchị m tata unu jebe bụ unu ga-azụ ala unu ga-azụta ego ọlụ ga na-ahụrụ ụgwọ ọlụ gị akwụ ụgwọ tata ihe ọbụla bịa ka ivuru na-eme ị ga-enwe anwụrụ tata ego ga-abịala taa na m nwere achebe m ebe m kwuru ọ ga-ale nwoke na nwaanyị mma acha ndị na alụ ihe dị mmadụ ọrụ aka ma ndị na-ada alụlụ ọrụ ụlọ wa na wọchị anyị doo ya na Facebook doo ya na WhatsApp ọ ga-amalụ ụlọ mma onye bụ ndị a na-emere ire ndị mmadụ elu n'aka ọ ebe anyị kwuru gịnị ka a sị ga nke a ka ya enu mana nke ọzọ ka ya tere ahụ anyị bụ na nke kọndori nwa gote ha bụ nke na mgbozi nke mana ewu ọkịa nke igburu the first ndị ahụ 26 26
Mighty no. Naya. Okay, Chinaka, look. Naya. Come on, no. Nisi mu buchu make up might. Isn't the not love? Isi nwoke. Isi nwanyị. Ndị gredi mmadụ tọnda niile. Ọ maara mma. Onye Igbo nna alụrụ ọrụ. Nwoke na nwaanyị. Ndị mgbọrọ ọgwụ. Ndị njel na mmiri. Ndị mmele ewele. Ndị mgbala aja. Ndị njel ụlọ ezinụlọ. Ka amaka melụva. Kere ma melụva na ezinụlọ. Oruwa kata akachi m. I'm just going back. Yeah. I know boy. What one them? Adam why? Adam Mabaka. Why don't you come about? One here. All that way down. Okay, you come and push him. Yeah. I can't talk. Kekọrọ nke m piki nke anyị ji anyị na life. Kpọọ m na nọmakọ ka m piki ya. Kpọọ m na nọmakọ ka m piki ya. Unu mana ibe anyị na-emere abụ ibe ka anyị na-akụzili unu. Ụfọdụ na-agụrụ chibe nri ọnụ. Chi gị na-alụ ọrụ, ị na-enye ya ibe. Agbakọnala ya ibe o mere, agbakọnala ya na oliwo mpụ. Ọkwa na anyị nwesịrị ibe niile anyị nwere. Mana anyị ka na-enyechi anyị ibe. Otu onye mụwa na-aga. Olega avoid olega one minute Japan.
I'm smell this one. Why am I here? I'm getting it. So, let's not look in the heart. One month to one acre. Would get mighty. You will be called Ada. I call her. Is a will only walk. I'm not a get cross and then Lola. Whoever that cross us must die. I'll come back. Good job. What's not mood you have on Aka? The Mavakan lady Mavaka. What's not natural water? Oh, natural, I have more water. I'm not doing a month. I'm so content on water. Two can get balloon aya. Organ Luno. Okay, Luna has a laser. Ego ya balloon. Send by ya baraka. Of not going to which will not even my messy open. For money business in a metata. Bolo of again, I'll get up. You in another guy as rather gas. I don't want to go. Somewhere about something. Must never man. Must never man. Must never man. I don't scare will have no come.
Dibia. Mama gale tena bimbo. Oge ira kelio. Urumo. Ai mama de dimula ya anyago. Ado su dimula ya anyago. Ado mele dimula ya anyago. Ibia kelio. Yabale manu si ammo. Oh, wulu manu si ammo. Aro nengo ibo. Mawalo nengo magalemo. Mawalo nengo yo. Aro nengo dogwego. Aro nengo nagalama. Aro nengo dogwego. Aro bio. Aro nengo dogwego. Anyị nọ n'ikpele mmiri unu ma na nwanne nna ahụ na mụ je n'orimiri n'engo maka na ibe nwe ibụla anyị na-eme bụ ibe ka anyị na-amụ. We are learning every day and the one knowledge is wasted. Na ọ bụ na ị na-awa ọcha ma ọ bụ na ị na-amụtara ibe ịma na ọ ga na-abịa gị arụ. Ibe ji ọbịa na mmiri ata ata bụ maka na mụ jelu na mmiri na-eru ewu na efere na ya bụ isi mmiri o isi ya dị ebe a. Ọ bụrụ na ije sie na mgbada ndị na mmiri ahụ mana anyị nọ n'ụlọ ịma na ebe ahụ anyị jele bụ nkịtị. Ogwu nwe nchọrọ ikwu kịta ị na-eme dibia mụta ya, ị na-eme amụma ịmụta ya. Ijere alụ mmadụ na mmiri ijere ekpere na mmiri jee setụ ndị nọ na mgbada mmiri ma gaa setụrụ ndị nọ n'elu ala ibe ahụ imele bụ nkịtị. Ọ maka na anyị ji ewu ejere unu na mmiri ihe anyị babata ata anyị gbuo ndị nọ n'ụlọ ewu maka isi setụ ndị nọ n'ọbịa setụkwo ndị nọ n'ụlọ eligbolite ọmịmị awa akọ. Ụfọdụ ndị dibịa tata bajisịrị mmadụ na mmiri ha jee dị na lalụwa ụlọ emesịa ụlọ bụ ama nle maka gị na ịrụ ndị mmiri nke ya. Ọ nwere ụfọdụ na-eme dibịa tata na-enwere mmiri na biya anyị sịrị mmadụ na mmiri ka ụfọdụ ndị nọ n'ụlọ ọ nya bụ na ọ ga-ele ndị sịrị mmadụ na-aja agụ mmeje kwado arụ bi na-agụ m ma ọ bụ nkwado alụsị m nya bụ na ọ lee. Onye kwadolu mmadụ chi ya ma ya kwado chi nke ya chi gị na-ewe iwe chi gị na-adụ ilu maka na ihe eri kwesịrị inye ya. O kwuru ọbụla atọ maka olu ụlọ mmesị ndị si ewu ka anyị wa na-amụla ibe anyị wa na-amụta ibe. Ọ na m jere ọrụ mmiri aka ji ọbata ata ka ngọ maka ndị nọ n'ụlọ ka obi adịla mma mana mụ na-ekwu na unu ga-enwe anwere ibe dị mma ga-emere unu. Ụfọdụ ọbụba dibịa chọrọ ijelebe ọrụ ọ were obere agotesie ime ihe dibịa dibịaresi ọnata agụụ ya bee nye ri ego ụfọdụ nọ n'ụlọ. Dibịa ọbụla ji ewu ejele gị na mmiri kaba arụ ka ihe dibịa abụ ewu. Pastọ jesieli gị olu ezinụlọ kaba arụ ihe si ya ego nyekwuo ya ewu olu ha gbuole mmụọ ya na ya yi na-emere nkịtị eme. Ọ ga-adịkwado unu na mma dị mma ga-emekwado unu. Ana m na mahara ego na-enweghị okokodu modu mmiri enwe iwere elekọta wee ebi maka ọ bụsị prọfọnda na-alụ ọrụ na mmiri anyị na-alụ ọrụ chi anyị na-alụ ebe na-alụ anyị na-alụ gbadisi ọrụ. O nwere obere testimoni mmadụ ya abịala anyị nwatakịrị a na-alụ ọrụ bute nnekwu moto ọ ga abịa bifo na next week ọ bịa onfọ ka o si abịa maka na onye mmụọ mere gị ire
Icho ike na mwa. Eme ni ibele. Na mwa eme ni ibele wenye gego. Even like I'm one way na ibu ya nko ameli gi wa ali bia me kenya. Osidegi. Ya ni go mo kwa. Eche me ka mo ga je ki wa iwe je kenya mo. Ọ ga-adịla unu mma ife ọ bụla ị na-eme ọlụ ọbụla dibịa lụrụ gị ọlụ ọbụla pastọ lụrụ gị ọ ga-abịa n'isi mmezu ọ ga-ele unu ga-enwe anwụrị eke ọ ya bụ nkwụ disemba atọ iwu n'ọkpa ọ bụla na-agbakeli ya na kwụsị n'ihe dị mma ka unu ya enwe unu egba disemba dị na onye nwere nsogbu ọbụla obodo maka m ji wee na-ekwu na akụrụ ọta emere m obodo aba m na ezinụlọ m emere m obodo obodo na-aba unu owozi unu ama nkwụ ọta unu ama nkwụ ọta eke unu ama nkwụ ọta oye unu ama nkwụ ọta abụ unu ama nkwụ ọta akwụ onye igbu na-egbu onwe a na-ego nwa na-ebute ego na bịa anyị ga-abịa na mmanwụ eji m ọba m wee egwu ya bụ na ka m kwuru bịa ga-eme eke oye abụ nkwọ ya na ya anyanwụ na-agbata akụrụ m ya wọsọ ya gbara jogun pedala eji m nzu n'aka ọ bụ ka mmiri ndụ sari ko bọ orumiri ndụ bata nzu dibịa mmiri ka esi wee bịa ụwa olu mmiri mara anya ama maka na anyị nwere arụsị mmiri arụsị anyị nwere kọntaktị na mmiri nye na mmiri ji alụkọ ọrụ arụsị anyị bụ eze mmiri nzu ọ gwara akọkarị ọgwụ ọbụla ọgbara ọra n'ọgwụ anyị karịrị ọgwụ ba ndị a na-awọchị ọwọchị aka ọwọchite ego mana ọwọchị alụ ebe na biznes ka ha febara azụ ya
Osakabala, Ogo go out now, one go out now. I don't. I'm watching when I don't move mighty. I don't want to know. We have no one want them. You go like one of you. I'm going to work away now, Baba. In our now. Go walk. Roger Melon. Now I need to watch him. We're not going to one. I'm not one again. I'm not one. I'm not one. I don't know. Ndị great my thunder niile ọ ga-aleba ma yede ma ya ndị great my thunder. Ndị group mmụọ amaka meleba. Ihe ọ bụla na-eme ndị great my thunder ka ọ gazie leba. Ka unu wana watch m yede ma ga-emelu ndị ezinụlọ m. Ndị friends m na WhatsApp, ndị friends m na Instagram, ndị friends m na Facebook. Ọ ga-amalụ ụlọ mma ka ọ ga-ahụ. Otekwa fonu m. Ime asị nchọ igwe. Okay, Jen. I just brought Ntaja. Ntaja bago. Nja. Oh, look, OGL. Nja. Devane? Ka ndị ga-ebe anyị n'anya ka egwu na. Ana m agba nkịtị akwa, ana m agba nkịtị ala. Na. Ana m agba nkịtị akwa m na-ese. Egwu na-etere na agba egwu. You tomorrow? You like that? You like that? And then okay, you want to work on my son. Lion, they're going to go on there. I'm going to go on more. Lion, Akwa gwara akwa tọ. ask me to go walk. Now I need a law. Now I need to get my thunder. Now I'm there on my Facebook, and there on my WhatsApp. I'm not going to in a good phone. Get them on my liver. My liver. Lion, you put a no having a million. Even you could put. Yeah, I'm on my around. Now I okay there. Oh, look, go to you. You want to get eh? Okay, me dey walk. You will not go to na one ya. Banding na low runs, but I won't get my wine. Alison Millie, you can't out on. You believe in Ibo came live like an Ibo call. You will ask me about Allison. You believe in Ibo came, you will have an Ibo call. You believe in Ibo came Millie. I want him to get a line million was it. Might you have a million of you there. Can you get million was your lady? Instead of Millicent on to not go there. Mark, why do you? Monoblock go good yellow. You want not on. I can't do that. Sorry. I am Abala. No one here. Yeah, they want blue guy.
Nepe. Então é óculos. É óculos, já. Canceluna no milhão. Canceluna no milhão. Mili. Mili na bro mo ba kare. Ọmụma nwa ya mmiri ma anụ nga oke ego. Onye nọkwa na mụ jale. Eta kwụ njibi adị iwe. Ọ mụ na anụ gidi. Asị ngidi ka gbọọ. Ka igbo ọlụ m mgba. Abụna ka iwele ndị na alụ ọrụ. Abụna ka iwele m gbaiti. Jegozie nwoke, jegozie nwaanyị. Ya ebutele ibe ego. Ogwu ego ka onye ọrụ na-ekwu. Uge bụ na mgbagbu. Ọdụ mụ na nwa jebere obodo oyibo gbara aka nata. O jogburu onwe ya. O jogburu na ndị sikwu nka kwụrụ isi. Ogo si n'ọkwa na ya. Ọ bụ na onye jebere mmiri dị ya. Nje kpọcha ọkpa ewu ahụ. Dojere m nwoke, dojere m nwaanyị. Igburu ego. Kemgbe na-ebu ọgba. Ọmụmụ zụrụ arụ. Ọmụmụ agwara ọmụmụ awụ ncha. Etiokwu na-enwu. Nne nwaanyị na-egote mma na biya. Queen of the Coast. You cannot touch it. The judge of the bank. More than a penny n'isi. As in getting out of the local jail. But you can't do it. Only got over a month to get through. One out of them one. I see we'll go funny. Out on the Lord of Troy. Out on the Lord of Troy. I was getting a lot of boy. No, if I feel. I don't know why. Nigel, all the music goes ever. All the music Nigel. No moon on it. He goes ever. Put in a law. This is somebody's teacher. Yeah, we'll walk. I think even on Alpha. I don't want to over there, but the moment I December, Balacanata. I don't want to December. I hear go. Oh, you will know. You will just go and cover this. Okay, look at okay, go. Yeah. You want auto? Do what attack. Now what about a guitar? Mom. Adamaja. It will be ready. It was no head. Okay, I'm not long. No head, you know you do. I don't know a lot on our. That's the one I love when I have. That's jolly weekend, I've been alone, a weekend I have. Now come over the book up. Yeah. Naya, I have your Moika. Ogana no more. That's a kind of answer. Nothing not love. I want to bring it. Say what you Ibabago. Ikai. Buluga. I was not the water. I was not the water. I was not my kind alone. I did more catcher. I did more cap one lily. When we didn't have a better tata. You know, put a better tata. I got my some music.
ahịa unu ga-azụ ebe ọ bụla si enwe ihe mgbu ebe ọ bụla si eli mpeli ọ bụ n'ọrụ aka ọ bụ na bizinesi ọ bụ ọrụ ga-ada akwụ ụgwọ n'ọrụ gị akwụ ụgwọ ọ bụ visa ka ị na-achọ visa gị ya abanye ọ bụ ya bụ nsogbu gị ọ bụ admission ka ị na-achọ ihe nweta admission ọ bụ resident permit oge elu gị aka arụmine nwa adịgozi mmadụ nta na-achọ resident permit ejegozi mmadụ obodo anyị mmadụ olu n'Igbo gozi ndị Igbo niile ọ dị nwoke mmadụ nwaanyị mma tela agbuo ndị ugwu tela nweta ndị ugwu na-alọpịa ndị ugwu maka igbuzie nwoke gozie nwa ndị Igbo ọ dị nwoke na nwaanyị mma kọbala egwu ndị a na-alụ abụ Igbo ha amadụ mma ike ọ ya bụ ndị a na-alụ ga amadụ n'otu mmadụ elu na kọbala egwu nke ọnụ ọka nkwụ unu atịpụ anya kata unu hụ ka o si adị unu atịpụ anya unu bụ ite anyị ga-ama na ọ bụrụ ọnụ ka eji eme ya unu anya na nwere abụ ya iwe yi na-akịta abịa supịasị anya ọ baa n'ime ite unu abụrụ gbu ọ bụrụ bere ka a na-eme amapasị ya mmanwụ apụwa mmanwụ ojee eke ụnụ na-abụ ya ihe na-emebi ya mmụọ ka a na-eme ọ bụrụ obere ejiri ọnụ etinye ahụ n'ọga lesa ya na-abụsị anya ọnwụ na nwere eji eme oke ite anya na-emelite ahụ nọ na wọchị anyị ka ebe ga-abụ egolu asụ unu weta 1 million na-etibe mkpu na-abụ ya kịta na-esupụ anya mmanwụ ejee eke ọ ka o ji adị bịa yewa o nwere obere meseji m nwere m chọrọ izi enwere obere meseji nwere m chọrọ izi unu bifo m wee bido ọrụ ka m weta mmụọ na-apụ egwu m si na magopụga ọbọ eji m acha kwa nwa iyi maka na mụ maalụ ejiri adị mmoja n'ụka ekpele onwere ene nwere problem bụrụ mụ na ọmụ n'ebe a m nwere problem wee na-ekwu ebe ọbụla bụ nsogbu gị ebe ọbụla ibu n'obi gwara awọchị m tata ogbego ka ị na-achọ ọ bụ nwa ka ị na-achọ ọ bụ biznes gị agụrụ mpụta ọ bụ akwụkwọ ka ị na-achọ ebe na ọbịa ka ị bụrụ ị na-achọ ibe na-aba nkwado tata so n'ibe nwa ụwa o chi so nwere ụwa mmiri so nwere ụwa nwere ụdị ka m je na mmiri tata je na bechi m ebe ọbụla bụ nsogbu gị na ị ga-ebido fụba changes ị ga-enwe nnukwu relief ogbego ka ị na-achọ ego ya abịala ya ede mma ya elu gị aka kpala egbu gị aja egbu ọnwụ ya ebe nkwe ede mma ya merụ nke amaka merụ na eke merụ na ọya merụ na abụ merụ na nkwọ eji m acha wee kwuo acha okoko obere okwu m chọrọ ikwu maka bifo anyị kwuo okwu agwara m na anyị na-ekwuru daa ife ọbụla anyị kwuru bụ ige ntị ịmụta ibe na ya research ka anyị na-eme research every day ife m chọrọ iterete maka ya bụ ife gbasara ana ejikwa n'ivele maka na m gburu chi m anụ maọbụ maka na m jee na mmiri wasị na ịma nchi ya bido I want to share this video ọ bara nnekwu ulu
ndị mmadụ ga-amụta ibe niile n'ime ya. Okwu ahụ mekwa ama nta aka ọma nka 30 minutes ọma nka 40 minutes na m chọrọ ichi ya dịsi vidio olesi m chọrọ ka ndị nke a ka m wee bidozie ya n'uwe a akọwa ebe m chọrọ ịkọwa so that you will share it. Ka m ga-anị n'iru ka ọ end this video ka m wee kwu ebe m chọrọ ikwu. Any the mmadụ na-atọ ga-ekwu okwu. Should I go ahead if I'm chọrọ ịkọwa ka ọ end this video? Should I end this video and start afresh ka ọ gaa n'iru ebe m chọrọ ikwu? Any the mmadụ na-atọ ga-ekwu okwu ka asị m ada na-esi m gaa n'iru ọ m end the video ha nwekwu ebe m chọrọ ikwu. So m gaa n'iru. Ibe m chọrọ ikwu bụ ihe gbasara ana, mana nke kachasị mkpa bụ nke gbasara ụlọ, maka na o nwere ike ọ bụrụ na ịchọ ịlụ ụlọ bụ ana papa gị, so n'ebe ị ga-adịzi careful bụ ma ịlụba ya alụba. Unu ma alụ n'ụfọdụ ihe na-eme na mmadụ bido alụmụlọ na ọ malụsị ọsịsọ ọ dị ụzọ ibe na-abụ. Ibe na-eme na mmadụ bido alụmụlọ ya bụ na ama nkwalụsị dị ụzọ ibe na-abụ. Ụzọ ibe na-abụ ka ị na-edele ịmanụ. Ụfọdụ na-agụsi ego gbanyejiri ụlọ dị kach mana fa bido dị ụlọ wara adị foundation. Nsogbu esi aka nlesi aka ebe problem abịa busiela ego ahụ. Ị nwere ike ị na-akpụ ya na nwanne nna gị na-akpọrọ gị ọgwụ maọbụ na nwanne nne gị na-akpọrọ gị ọgwụ. Ẹni ihe nwetụ ndidi ya na sọketị fuse ebe esi etinye ebe sumo mebiri emebi, so ejebe ịgụta ada wan ebe mkpọ mmiri mana onwe ike ọnwa ndị bịa na gbatagoro ụlọ mmiri na-alụ ọrụ. Then anọ ọbụla igolu tata adị m chọọ na unu maala na igo ana na-yakpụghala onye igolu ana na-yakpụghala ya nwe ya na-akpọ ịkpọba ana nke anwa nne eji ya iche. Mana ọ bụ na ịwa foundation tata ọ bụ gị nwe ana igotela ana egote, ọ bụ nna gị nwe ya ịwara foundation wee tinyesie blọkụ na ana wayala igbu ewu na data ana, ị ga-alụsị ụlọ ahụ mana ị ga-eme otu a. O nwere ihe a na-akpọ ịkpọba ana. O nwere ike dibịa abịa kpochielu gị onunu n'ala, onye merụrụ gị n'isi. Unu mana ụfọdụ ana igolu tata bụ ebe ị na-eni ozu. Ị mana ụfọdụ ana igolu tata bụ ana alụsị, ebe alụsị na obosi bụrụ gboo. Ị mana ụfọdụ ana igolu tata bụ ana dị n'okwu na ụka mana ịma mma igosi ya bụ ana ibi nwere agwụ ịkpọvi ya amụ nsu kpọvi ya na agwụ ka agwọrọ vanta ị na-apụsịrị ọgwụ. O nwere ike bụ ọgwụ ka agwọrọ mana ike na-agwụ ọgwụ agwụ. But I want to tell you the problem even akọsa spiritually. Ọgwụ dị iche. Atinye ọgwụ na ana ebe ị na-alụ na ije ịkpọta dibịa mkpọta pastọ mebie ọgwụ ibi na na-aga. Mana ọ bụ na igote ana ka barụ kpọọ dibịa ma ọ kpọkwe pastọ si kpochiele gị onunu ka ekpuole gị ajọ mmụọ na ajọ mmadụ, kpuole gị ajọ nsị na ajọ ọgwụ. Ife na nga ka ọ ga-adị ụtọ bulie n'isi chi ya dịsi vidio ka ụmụnne gị mụta ya ka anyị kwụsị ịta ahụhụ. Onye lụbụ ụlọ ka ọlụlụ ụlọ n'isi. Enwere m 1 million naira wee bido ụlọ ụlọ mana m alụ under 6 months. Before 2 years alụsịgo m akụsịgo m mgbamgba. Then nke izi ị ga-emegodo ugwu na igole ara ana chọrọ ara idevelop their place bugodo even n'ebe ahụ first na number 1. Maka na onye kpatara ego ịlụ ụlọ ya kpata ego ga-eji kpuo ebe adị maka ọ ga-akụ unu wee nye m ọlụ, adị maka ọkwa ibe aka unu wee nye m ego, mana ihe njakwala ya bụ ka anyị mụta ibe out of experience. Ọ mmụọ ziri m ebe a na-ekwu na ozere m kwuru ya. Unu mana anyị na-ekwuru everyday na ọ dịkata ikpochie unu that place igola ana
ikwe oke mmụọ na oke mmadụ ya bụ na mbara ọnwa ọgwụ na-enwe ndị nwụrụ anwụ dị na-egwu ọbụla ikpugova apụta iwe ọbụla iziga na igbo a na-akpọ ezi ana igbo. Nke ịbụọ bụ na Iwasa foundation ahụ kpochiri ha foundation kpuo ive onunu ogwugwu ọbụla igwuru wee chọọ ikpochie wayala igbupụ mmee ị ga-ata ahụhụ. Ọnya bụ na ebe anya na ọ bụ na eje gbusie ogwugwu ma ọ bụ na ya chọrọzi ime ka izu ọbịa ogwugwu na ya atụ ihe ọbụrụ wee kpochie. So na Iwasa foundation ọ bụ na ịchọ gị ikpochi foundation gị gote nwunye ewu ibunu gbuelu ndị ana ka ndị na-alụ ọrụ sie ibe lie ibe onwere ọgwụ ka ya. Ya bụ nọmba 2. Nọmba 3 bụ na ọlụ bụ na ịlụgide ụlọ gị melụrụ ụlọ ana melụrụ ụlọ enu ịbara nke ha bụrụ dị nke dibịa ga-alụ gị maka ụlọ eche na ọkwụ nne anyị ka anyị ji ekwu nke a bụrụ dibịa ga-alụ gị nọ nke ya alụrụ onwe gị. Iwe alụgide ụlọ wee chọọ ịkwụ ụlọ ka osisi nwanne m nwoke nwanne m nwaanyị ndị ọyị m ndị enyi m ịkwụsịkwara osisi n'ụlọ gị ịkwụsịrara osisi n'ụlọ gị gole ewu ka ikpochie onunu na be gị ahụ. Jụọ m reason. Ụfọdụ osisi egbutere gị taa iji rufu ụlọ gị bụ osisi alụsị. Ụfọdụ osisi egbutere gị taa iji rufu ụlọ gị iji waka osisi n'ụlọ gị bụ osisi mmadụ ji ahụ ụlọ mbọsị buru gboo. Ụfọdụ osisi eji egbute ahụ ndị timba hụrụ arụfuelu gị ụlọ bụ ebe anụrụ ahịa egburu mmadụ ahụfuru ọbara. Nna gị ụlọ bụ ife mmụọ alụ ndị chọp 100%. Unu fụ mmadụ akwụsị osi n'ụlọ ya ụlọ ala na onwe ihe amakwụ ya mgbamgba ife na-ebute ka m na-agụ na ebe a echebere ka ịkwa mgbamgba ka iwe kpochie dị onunu. Ịkwụsịrara osi gote ewu kpochie onunu ka ịkwa mgbamgba. Ị na-akwụsịra mgbamgba ozugbo ị na-ebido plasta na-etinye dọọ ị ga na-abịa ebe afọ imele bụ mmụọ ka ivelụ. Osisi ebe ji kwụrụ ụgwụ na-ahụ maọbụ osisi alụsị maọbụ osisi eji kwụ ụlọ maọbụ osisi eji eme alụ maọbụ osisi mmadụ yipụrụ akwa ojii na ya iwughara ewu ahụ ikpochigo unu elugo dị ọrụ spiritually ọma nsozi gị ịkwụgo osisi alụsị ahụ abịa ndị timba kwụbiri wee lee na-abịa. Nefe ụfọdụ anya na ụfọdụ kwụsịa mgbamgba ụfọdụ ada ama ụmụ ndị bakwụsịa mgbamgba taa mmadụ anwụnwa beba ụmụ ndị bakwụsịa mgbamgba na ebe rufsigo ụnọba ọnwụ abịa ọnwa accident afọ ụmụọkwụ nwoke bidoro alụmụ na enu jee ka onye wetego na First Bank na ọya agụ nwa accident gbajie aka gbajiri ọkpa ọwasị na ya ma ndị nwe ogbu onwe ya. Ịkpata ego dị izi ọ naghị spend dị ego ịmaka gị na gị ego esi wee mee. I want to tell you something. If I'm not buying, you try efu ka o si adị. Gbala aka bido alụmụlọ ma ebe a mme ka ịfụ na ịma nkwụsị ịlụ ụlọ abụ iwe tile lụsị ya. Olesi m chọrọ izu ike. Olesi m meziri anya investment. Ị ga-afụ mmadụ agwa foundation gụọrọ na agwa foundation bido alụmụlọ kwụọ ụnụ ya mgbamgba. O nwere any spiritual sacrifice ọ ga-eme. O nwere any animal sacrifice ọ ga-eme. Asọkwa gị gbuo mmadụ na-ewu na ọkụkọ. Ụfọdụ ga-alụbụ ụlọ bata na alụmụ na-abụ dị ego ya na-abịakwa ikuku na-ebuli ya na amadịba na-eme. Ọ maka na o nwere ana ozere ana iwu o nwere ndị nwe ana. You must do sacrifice. Secret of greatness of sacrifice. Ị ga na-egbupụ ọbara. Okwu meriri nne na-abịa nsị ka ngwa unu. Osisi ifuru anyị na-egote na-abịa wa na-akwụ rufu na anyị bụ osisi alụsị. Many of them bụ osisi alụsị, many of them bụ osisi adịkwụ ejikwa ụdọ. Ebutele gị osisi alụsị wee rufuo ụlọ gị. Irufusi ụlọ gị tara ahụhụ. Ụfọdụ ga-erufusi ụlọ ba abalị winch mmụọ dị iche na-eti na-eme noise.
tenant ebili na the yard ọnwa na-aga n'iru o nwere something wrong. Iche na ọgwụ niile mmadụ kwesịrị tụnye na ebe ị na-alụ ụlọ ga-adị ile iji lọ ya bụ ọrụ ka ọ dị ile. Ị ma na o nwere famili mma alụ site na Jenụwarị na Disemba ọnwere ka okpochi onunu mana ị ma na be mma ata na m ekpochigo ekpochigo mmadụ mkpochi onunu 10 maka iwu na ọnwa ọbụla bịala gị iwe overcome anya ihe kpochirila onunu maka dị onunu egwu gị egwu igbochiri data onunu the temptation will come again. So must say I'm in life and this message is to me and I have to share it and I want you to share it to your friends and family. Ọbala nnekute ụlọ ife a ngwalu m tata bụ nnekwu secret ka nyere unu ọrụ ọgwụ kalele ya before ibido alụmụlọ the chọ na gị igbule ewu ibido ịkwụ unu gosi kwụsị osi kpochie onunu na be gị you can do it yourself. Ewu na ọka eji eme otu obe ọ na otu things ị need dibia imele gị maka ikpochisi unu na-avụ fụ ka ị ga-esi finish ata ụlọ ga-anwa ụfọdụ lụgidere ụlọ lụgide ụlọ olu mgbe ọ ya alụsị ụlọ ebubata banada ụlọ n'ozu adị n'ụlọ akwụkwọ anya ife nna gị ụlọ bụ ife mmadụ ife na-eme eme ife dị n'uwe erika ana ị ga-orute ata nwe nwa ọnwụ ya nwe ndị nwe ya ị ga-ezela na anwa iwu ebe a m bite ata akpafa na m bụ dibia akpọbara m ana because egolu m bịa na egolu anwe ebe m kpọbara ana akpọba eji asị na mmadụ bụ na ebe aba ana bie vụ na eme obulu mistake ị na-akpọ ụmụnna gị na-akpọ amụsụ na-akpọ ndị na-agụrụ gị ọgụ mana na adụrụ happy with you anaghị efu na eze ọkụ anaghị efu mepe ifu na ibe dị ana n'ime too much enwe ndị nọ na ana anọ na ana ka anyị nchara niile nọ imepe anya na ifu mmiri igugide ana nwere ebe ị ga-egwuru ya ifu mmiri so ọ bụrụ na m na-agba unu ife dị mma ga-emelu unu ife a m kwuru kịta taa itesti anya ife m na-agba ya gbala aka bido alụmụlọ echezina ka ego ju rum inweta 100,000 jee gba foundation si n'ime egwuregwu ugbu a ikili ego maka na fama nkwe ka ibele mee gị. And remember, any man and any woman that left his house on roof, rain will continue to beat him or her. For the very risk if you don't take risk. No cross, no crown. Teacher Mungala when I was in Sunday school. See now honey does not come about without the work of the bees. Whoever that wants to eat honey must be prepared and take attack of the bees. If you conquer the bees, you eat honey. If he does not conquer the bees, he will never eat honey. For a lazy man will never make his food. After him, if I want to do the basal husband, I will tell you what to do. You will chat me later. As I get treaty, I get there. Even after men no follow, Ada Anudi, or say so. Ụfọdụ nwoke ma ụfọdụ nwaanyị ada anụ dị ọyịsọ wepụtala ya erika nke mbụgodu bụ na ị ga-amagodu ka ịra onye ọbụla na-amarọ onye ọkalịlị na-amarọ onye ọkalịlị. Ụfọdụ ụmụ nwaanyị ga-agụsị ndị skuul di ya na-abịalaba maka fama nkwụ ya bụ di fana arụ di onye wege aka ebe aka eluro
akpụkpụ nwere size. Denu inezie aka isi wee bi ndụ mali ma nwere alụ ime mali ma ikepụrụ ime 95% 75% ndị dibia arụ bụ abortion never made. If you abort a baby na ihe ị ga-eme for ịbadọ nwoke inwere ike ịnụ dị nnute ya na enusi ese okwu ọ bụ na o mere gị otu nwa o mee gị na ịmụta nwa nwa amụrụ o mee gị dị infertile. So my sister the husband, no problem, you chat me on my WhatsApp, I will check for you. I will consult spirit. Madam will be using a benagi, madam will be using a benagi, madam will be very immaterial, madam will be a man metal. I will tell you what to do. Mana Kaba Robu na again and ndimmili just for ndimmili. Every man with a spiritual wife, every woman with a spiritual husband. 100%. Then I go give you the child. And before you must marry, you must settle your spiritual husband. Kai hudaban na ila ya utatirka. So I get end the other. Most of the bike I be onye kwuru okwu di. I want to tell you something. Oburo kan kasi ego obi. Maọbụ give lose the hope. Onwere nwaanyị ọbụla bịa n'ụwa nwanne anụ di. Onwere nwaanyị ọbụla n'ụwa nwanne anụ di. If Samu Sabule get it, and with appointed time. Oga ke luro. Uforo gba speed nuvi odi anuvio. Vonu di tata abro diva onye bokose no kapa na anu. Vonu no wan tata abro onye bokose no kapa na anu. Kapa ba lo sorry never no oge. Obro ku zo wan abu zo nwa. Some 12% of them why me mistake na di. 55% of divorcee bunde nuludi makana obro diva dinu be anu yo. I'm scared with Indonesia. So now what I know why from where 40 years and you want to go on. What I know what man nan, you want to work on what man nan why. Man even na go on why. Over the Agaba say how who don't work on it. Another the family on your body. So go get because one thing can aka ndị ọbụwa na Chinevo beautiful ones and apụta and nwoke ọbụla chọrọ ịnụta obele nwa a na-ekpelu gị ekpele ka mmadụ ma nwezikwa the power ma ọ bụ na ịnụ ya bụ di ị ga-enwe testimony nke nwanne gị afọ ụfọdụ na-agọla ya mana chukwu okike nwoke kee nwaanyị and chukwu okike nwoke na nwoke lụọ ife eji nwoke eme na ọ ga-anụ nwaanyị chukwu okike nwaanyị na nwaanyị lụọ ife eji nwaanyị eme na ọ ga-anụ di a na-agọla ya ọfọ tata okwu anyị kwuru touches my heart and I am bleeding inside me. I'm here to speak with my power. If I open a jiggy nudi, Obama Monsu, Obama, Osnaben Nagi, Osnaben Nagi. If I open Obuya, Jiggy Mamudi. Ta! Can now we. One nigga, owa.
if the time again before Easter. I tell you, December. Maka na enwere ike enwe lot of things ekwesịrị ime. Onwe ike enwe lot of things ekwesịrị ịma anyị na-amarọ. Mana ife na-eme ka mgba anyị. Kama oge na-eme anyị dị ebe ndị mmụọ. Anyị dị ezute amụnsu. Maka na ebe iji ọnụ gị wee kwue na gị need a husband. O gosi na ọva gụgụ ụvọ na-arụ. Afa ga-abụ mgbe eke, afa ga-abụ mgbe oyi, afa ga-abụ mgbe afa ga-abụ mgbe nkwọ. Amụrụ gị eke, amụrụ gị oyi, amụrụ gị mgbe ị ga-ekwe dị before Easter. Etọse eji m ache wee kwu ya. Ị ga-anụ dị. Ka mụ ya na-apụrụ pọ nke ya. Anụ kpele ya ekpere taa. Enu na-anụ m, ọnụ na-anụ unu m. Chukwu na ndị a na-anụ unu m. Onwe onye mejọrọ ya gbara alụ. Onwe ndị mejọrọ na ga agba alụ gọfa. Na m kwuru ị ga-anụ dị. Kpọọ m na my number. I want to go and but I want to work for you. I want to test my oracle. I want to test my faith. When power jump, power will clutch. Actually, come test the power. Come on, my mozi morwa. Chat me, I will help you. If I open up, we are Jiganudi. If I open up with disappointment, if I open up with promise and fail, then in Rudy, it will something destroy. Yeah. Send you can get you can. Send you can get you with them. Send you can go of thunder. Send you can million and Diana. I shouldn't get that again before Easter. I don't say who slim why. Unless someone each chat us, unless someone wasn't na WhatsApp. It won't buy you again. Only follow Bush Kabalava. I will say a bag watch. Give one, I will say bag watch, or can Diano. Ijenu Jana. Jem Milan. In Popolon Kitten. And Ogba-afa Kalelo. I will imagine a south. Bumilalose. O se do who ever. I will let us go to you when way. Osana boro mwevu. Asada akoni. O so tun ke wale tun aya bale. Nkeji gi no bi. O so tata ka na ebe na ga no di. Mo mo le menwulia. Anya ni tu onu. Mo le me amalo dogu. Na nchikota hu. O so ka le won kan ma. Ka le wan ma. Ko na me no wa. Na di do go. O bu le ide di awaga. O mo bi le di awana. O bo ti bo ni mo fa le ibu ya. Ọ ga-adị ụlọ mma like oye akpụ nkwọ ọ na bọs na anọ eji m ọfọ ndị ikwu na nwunye m eji m ọkọ ọbụ njem dibia eji m ọkọ ọba ndụ ebe m nwere wee na-ekwu na ọ ga-adị uru ncha niile na mma sesi wee lọ n'ọdụ nke bụ onye na-achọ nwaanyị ị ga-anụ ị ga-afụ nwaanyị nke bụ onye na-achọ di ị ga-anụ di ibe ọbụla bịa ka ivụrụ ị na-achọ ibe ọbụla bịa ka ivụrụ ị na-eme ị na-eme dibia ị na-eme pastọ ị na-eme amụma ị na-arụ ọrụ aka ị na-eme biznes ị na-arụ ngwongwo ibe ọbụla bịa ka ivụrụ na-eme ị na-arụ ọrụ oyibo ị na-arụ kọntraktị ekwụsị na ọfọ ndị taa bụ afọ bụ 6 Disemba na ị ga-enwerele na ihe dị mma ga-emele na ekemele na emele na emele na kwakwala egwu gị bụ onwe ka oyi ebe m kwuru oyi machi gwa nwa oyi kwebe ngwụ ga ga-emelesi mọsụ na ga-emele na azụ masị na eme na asụ ya ọ bụrụ sị na ihe ndụ dị ya bụ ya jaja agụ ije akwụ ya ebe m kwuru nna chọrọ ịnụ di. This is soap. Ibe a bụ ncha. Uchu ọbụla sọ ya sị gbaa gị. Ncha anụ ọkalịla ya. Ekene m unu.
Kaya makwana na. Mwana na chazi diwa. Udodi. Na malo no mma. Amara iwa na nwa ifu. Ife ma na mapege ekpele. Ma go ofo. Obuno dika ocha oge enwe di. Obaswa na scam nyawa masakwa. Ekene go famu. Ndewo. Na malo no mma. Tere ma malo.